anyị na-akwalite nnọkọ nketa n'ụzọ pụrụ iche. Echefukwala ọka bụkwa mmemme ọja o wee bụrụ omenala jikọrọ ala Igbo ọnụ. N'ezie ọ bụ na ị na-ezi anyị ga-ahụ na omenala nketa ejikọgo ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche n'Enugu steeti ọnụ wee bụ ihe kwuru ya na-eme. Mmiri ejikwa ewe ọnụ chukwu akụkọ obiọma eze chita akụkọ biko kweke ụbọchị abụkwara ihe metara ọnọdụ abịa ihe ọsọ biko kweke ndị ọsọ ududo orimo mama m ekene m gị Mabome ga-asụ Igbo sụbana Igbo o na-adị mma na anụgo tụpụbana Igbo o ekene m unu na-asụ n'Igbo o asụsụ unu dị mma ihe gbasara unu dị mma o dadi kamujukeme ọ bụzi na ihe ọjọọ abụrụ ihe ọma onye maka mmiri si weba n'ubi gbogori o ịgbagbokwanu ihe nnachi unu bụ ka ekwenụ ndị nkụzi unu ntị ihe akụzikwala unu ka na okwe emere eyi maka na epetekwa Igbo anọrọ ebe ji aka na-amapụ otu afọ ewe Olisa bi n'eluigwe eze Chitoke abịa biko nna dododo biko no biko kpọrọ ndị mosi ogba nna anyị gburugburu biko ekwekwala ka ihe ọjọọ kpụnye anyị okpeze onye dị ihe ọjọọ ajụ ya onye kwado ihe ọjọọ abụrụ ya ọbịa ụwa ndị ọma na-egele ka anyị gbakwara ihe ọjọọ atụjiri ọma wee dị n'anyị obodo ya ezazigo ndị iwe na ndị isi unu emebizigo obodo anyị asụsụ Igbo ọ nwụọla ipiri asụsụ Igbo nwụọla piri ụnụ bụ ndị nkụzi ụmụ akwụkwọ anyị gere ntị anyị na ndị nkụzi na-akụzi ya ụmụ Igbo azụrụ weta 10 naira Because speaking of ndị nkụzi anyị onye na-ezifara ego sụwa n'Igbo Ide